Igbo bụ Igbo, ekele m ụnụ ọlọlọ Nneka Chibueze na-ekwe na-ewetakwara ụlọ ọnọdụ Igbo. Ndị Igbo be anyị, arịrịọ ka m jiri bịa n'ụtụtụ a, mkpu akwa ka m jiri bịa n'ụtụtụ a dịka nne. Ọtụtụ n'ime anyị ewere gị excuse ipop asịkwa ipop asị gị wakpo anyị na anyị amaghọ. Enwere ihe m chọrọ ịkọwara Igbo niile n'ụbọchị nke taa na ụnụ ọhụrụ ihe a na-eme n'ugwu Awụsa. Ihe awụ nkata ndị Muslim kpara. Ebe headquarters ha awụ na Iraq. Ihe awụ agreement ha. So Nigerian government led by President Muhammad Buhari may adopt ha sonyere. Ụnụ mana this our president were Muslim. Ihe ndị Igbo anyị na-amahụ na Yoruba is a Muslim nation. Hapụga na ọ dị silent. Yoruba awụ 70% Muslim, 30% Christians. So, imewe jihad ebe ahụ need. Ebe need for jihad from Benue, Middle Belt down to South East. So, anyị nwa nọ na the plan. Uwo major ihe m ga-asị Nnamdi Kanu ji wee ndị IPOB ji wee gbakọwa. Now, nsogbu anyị nwere wụ na we allow propaganda ma anyị zuzuru kpọpụta ụmụ anyị mee schools. Ihe awụ ụmụaka gbakọwara na-akpa nkata ndị ọ bụ na anyị nwere ndị okenye atọl ndị okenye kwechiri ịgbakọnata around them gbazie ha olu. Ahapụga ha mee nke ha ji wụrụ ụmụazị. Ha mekwele n'ọlụ ha ga-eme, ha agbalịala. O rukwena na mgbe anyị ga-elite tinye ọnụ nyere ụmụaka aka hazie ihe. Out of our own carelessness, anyị nabata ndị iro mgbe ọ na-enye gị. Asatọ mgbe akpọbata ndị amị na South East. South East was relatively more peaceful than Lagos. Mana anyị were ọnụ gbuo nke anyị. Ndị Yoruba nwere OPC kemgbe 1993, that OPC ka nọ ruo taa. Ọ ha secretly, silently, ha na all over Lagos na-eche nche. Ha na all over Yoruba land na-eche nche, mana anyị amarọ. Onye ọbụla bi Lagos ma onye ọbụla na-abịa Lagos lee anya from Lagos to Ore enweghị ihe dịka police checkpoint nyafụkwa military. Ụnọ na-achọ ịgwa m na ndị ocean ọdụ n'ụzọ mba ha ji aka eche onwe ha nche kpaa gbachi nkịtị. Ngwanụ ndị gọvanọ anyị na Nnamdi Kanu gidi ndị gọvanọ were iberibe ga-akpọbata ndị amị kpọbatazie jihad na-akpọbata tọọrọ ha ute. Achọrọ m ịjụ ndị Igbo anyị ajụjụ. South East na-enweghị nsogbu nọ na ya kpọtara ndị amị chikwe n'okpuru kpọbatazi asarị dịka Igbo. Anyị ma na asarị iwu onye Muslim. Ha wee bịa hụ na ha ga-enidu onye ga na-ekwu okwu to create tension. Ha abagain with Simon Ekpa. And ndị gọvanọ ya aka ha nọ n'ibuild Simon Ekpa. Dave Umahi pụtara na TV kwuo na ya ga-ebuild parallel IPOB. Ya build kwe na ya. Anyị ma na ihe Simon nọ n'obodo Igbo na-ekwu asị dịkịpọ nọ ebe a na-egbu. Ama m ahụhụ m tara gbagharịa tiwe mkpu anyị lite tige vigilante. Igbo niile ihe m na-agwa ụnụ na-awụ na ọka ha anyị kenyere adịghị ha ma achọla ibidokwa another round of vigilante, another round of insecurity. Na ihe a na-aga enwe part 2. Na part 2 okwu a m na-ekwu m ga-akpọrọ ụnụ vidio Ngozi Orabaeze o mekwele insight again ndị otu ha. O meone ha insight again. Just like Simon Ekpa, otu aka o si bido like joke. Asụsụ anyị na South East. Enwere ihe gọvanọ kwuru ọ sị na ọnwụ na ya ama m ga-eri na-eripit ihe nke ụnụ ma ebe m na-agwa ọnwụ na ya ama na a ga-azụtanwu ndị Igbo n'ụdị a na ya gadere ego niile ya ji ego ngwa ya gara wee gaa n'ala Igbo. Ihe m na-agwa ụnụ na-awụ na federal gọọmenti dọwara ego maka federal gọọmenti anyị wụ ha na fund this jihad. And investigation ejile na aka ha nọ na ya. They started it. Now, ọgụ a now was between ụnụ gaa na social media na ụnụ ga-ahụ ihe na-ekwu na social media. Ọ wụzi enweziri ọgụ a na-alụ na South East. Ndị otu Nnamdi Kanu na Nnamdi Kanu wụ onye isi Simon Ekpa wụ onye isi IPOB. O tinyetala 100 men. Igbo bụ Igbo. Ọ dịka ole mgbe anyị ga-asapụ anya leba anya na
Nnamdi Kanu na ihe na ndị IPOB ya nwa na-eme. Ndewo.